ọchịchị o jere na senate ekwugo m ya ọtụtụ ndị na-represent anyị ebe ahụ fadala ogwi Ọhamadike anya ha bụ senetọ onye anụrụ ọgụ na pọmp senetọ nke a ga-adị iche o nwere obere akụkọ nchọrọ ịkọrọ unu maka Ọhamadike Ọhamadike jelu ife ndị Igbo Union na Amerịka ya na ndị Igbo ọzọ awepụta ebe ndị unu manụ ka ndị ọcha si eme apụta na line ị na-achọ ịbanye ụgbọ asị yipụ nke a debe nke ebe a yipụ wọchị yipụ nke a kpupu okpu ndị ọzọ niile a na-aga onye agwalụ remove this o wepụ debe Ọhamadike elu ebe a Fasia, sir, you gotta remove that cap. Oh, Asifa, this my cap? Do you not know that I am an Igbo chief? This red cap is a very special cap. I will not remove it. I am an Igbo chief. You cannot tell me to remove my cap. Ọ bụ ife a gosiri ụdị onye ọ bụ. Onwe ga-eme intimidate. Onwe ga-eme intimidate. Ọrụ Abuja kwa na-ekwutela anyị. Onye ndị ọcha na-emere intimidate. Ọ bụzi na Abuja ka a ga-eme intimidate. Ya bụ, biko nụ, ndị nne n'ebe a, please. Unu na-apụ na-adọkpụrụ di unu unu do ebe a ga-atụ vootu unu asịkwala kasị unu jebe o ọkwa ifo ofu abụọ ịtọ otu a ka si agụ ya ọkwa ifo ka isi wee mịa na last election so onye nọ n'ụlọ vootu ya dịkwa important biko nu ndị njikọ ọka unu ga-afụ ife dị iche na Ọhamadike luo senate unu ga na-afụ ebe ọ nọ na-aba na-ekwuchitela anyị anya ha kpagbu ndị Igbo n'ọnọdụ ebe a onye ha dị ogbi onye ekwu nke ga-abala anyị ulu unu ga-afụ na asị na a ga-eme constituency project unu ga-afụ the difference in this district ọ ka ndị gasị eme onwerozi ndị Igbo agụsigo n'anya ha esizi Abuja wee bịagwa anyị ndị ga-achị anyị ndị ga-anọchite anyị ọ bụ anyị nwa ga-arọpụtazi ndị ga-ejela anyị ndị ga-ekwula anyị ọgbakọ obe biko nụ 13th of January we will make history. APGA will have its first ever senator and ọ dị mkpa ka anyị tinyelu Ọhamadike that is indefatigable. Yes. Ọhamadike that is indomitable. Yes. Ọhamadike that is irrepressible. Yes. Ọhamadike who will represent us well this election will herald a movement to all the other states. Anyị ga-eje Abia, Obria, Abgagachi Imo, Obria, ọkwa anyị ga-eje Ebonyi, anyị ga-eje Enugu, maka anyị bụ APGA. Anyị bụ APGA, anyị ma anyị ọchịchị, ọkwa unu afụghị ya. Ọhamadike a ga-echekwa senate. Ọhamadike a ga-echekwa senate. FC Ifeanyi Ubah na nọkwa ebe a, Ọhamadike a ga-echekwa senate. Ọkwa unu kweta, ọkwa njikọ ọka kweta alụ. Njikọ ọka, ọ bụrụ na ọ ga-eje senate, wenye na-aka ya n'uwe etu onye Ọhamadike. Gọvanọ Ojebego, APGA, APGA, Kokoroko. Yeah, man. Thank you very much. Hallelujah.
ezi Igbo gburugburu aka kụpụrụ na aka ukwu eji aga mba na alụmina onye ọzọ ga-agwa anyị okwu biko ka m kpọlite ozigbo